There is one particular thing I love about Ebuka Obi. Yes, I might not be his follower, I might not be going to his church, but there's this one particular thing that make me like that man. Do you know why? Like here, Ebuka Obi with a spirit of Igbo. One, Ebuka Obi with a spirit of discernment of spirit. What do I mean by discernment of spirit? Oh, when a spirit the rooted in me as only Igbo. Ebuka Obi amara go re now one day. Now get the bulldozer better church here. They are cool. Mano maybe hell. Oh, we don't know the blue headquarter. Zion Ministry Buna Ali Igbo. Buna gene Buna Ali Igbo. During the time of campaign, second term of Sanwo-Olu, owe na ministry na gene na ga ebuje headquarter 100 days na ngobala mgba ekwube okwu igo ana ekwube okwu iru structure ekwube okwu ime anything. Governor when I hear say no that na government of Lagos State ga-enye ga ana gibia ga erue ochia emi oji ochi Lagos bụ alawa aghara. Lagos bụ gịnị alawa aghara. Asi abia na ga na free or if I dey mess of ndị Igbo that get you wele catapult gbara ndị Igbo na trade fair bia ga na free ndị Igbo na like enye na free and enye free you will go 1 billion much mmiri. Is it longer free? It is no longer a free something. Enye free na mmiri eto ya 300 million iji machi ya machi obro foundation obu free ihe go na about 300 million mana no bi ha enye free enye ga bụ na Lagos ndị bụ mmiri ndị Igbo bịa machere anyị mmiri oge ruo enye unu ọsọ iwe ewebego m character ndị iwe ewebego m as long as na ndị Igbo na-azụ ahịa na president of trade fair or the president nọ n'ime ahịa na ha achọghị unite together just ofu a na aka na Igbo ka ebidoro ba computer village ka ebidoro ba ahịa trade center. Don't wait for government. If ndị Igbo can be able to develop trade fair like this, develop Alaba, develop Oduade, develop Tajosho, develop Lagos Island, develop many places. Or where bro, 1 or 2 places na Igbo kuna may develop. May make the video until ntinka or pay Abraham president. So yara as Jepak, you know, some people will start with the emotion and trying to blackmail this my message. But in Kebe Zokubuna, Ebuka Obi amara gu ihe ga-eme na Lagos. Were oge na atụtụ ọnọdụ ka onye ọnọdụ ka onye jere ije eji. Ebuka Obi na ọnọdụ ka onye jere ije eji. Orusi ebe na di a ama efefwe na di a na-eti ihe, di a ọnọdụ akụ ihe. Owe n'oge na atụtụrụ ihe small na-ewe ihe ebe nna na-ewe ntịrị. The last oge were ebe nna nwere ike bụrụ gbam ha ya na ministry. Ụfọdụ gbam na. Also well, actually could say Korea, they have go the maintain again na ala Igbo. Jake every horror na Igbo under the space of 6 months. Apiana 1 2 3 1 2 60 buildings total everywhere. Rosa, this is called development. Moabokao, me believe or no cow, me believe no man. As long as a block foundation a Lego na Igbo, I value and I appreciate it. Don't come to the comment section and tell me, no, because this is the main problem. I know Gabiga. Onye kuhana, here are the one diluted truth. I got tag here. How much they pay you? Anyway, believers, idiot, Mugu. It's like they don't pay you. If you like, take this message as Neko Mogo. If you like, take the message. I just wake up now. The spirit is some kuokua. Kandi bueno. Ebuka Obi with the wisdom. Buri hebula alibo. Or they can ask on some of the Bible pastors can have here. Lazarus Moka was going here. Where wouldn't Bobo Lazarus Moka the Bobo early morning? Bukoro branch any in the beginning, Buna Libo. Buneba had a J campground, Buna campground garden outside the Mbudi. I did Mbudi every year, Mbudi. Bukori in Nebuna. People will uche. Mana Lagos Banabagara, Nebukori Farin and Megan Nebuna. Trade fair I don't know bosia. I could ribosia, sorry. Trade fair I could ribosia. Go there, in a hakuri. Yes, go now, Zuderia bribe, 3 years. Real bribe for 4 years. Real bribe for 5 years. Here I have Rakurako, you can never know that name of the demolition of Eba. Ndibu, every feast, everything. That here as J-Pack.
property in Igbo. I will not say bad thing, but I'm not saying sorry. Sorry, come on, go on. Sorry. Oh, yeah, sorry. Someone doesn't jump back each day today. Kebe go na Lagos. I don't want to go. Also, I'm going to go who can really man a tenant in Lagos. So that someone also sure start here to all my family, but I'm to make it 90 years. Oh, when him the office, maybe. I'm not mali way. That nanka abu billion. Never bebe na zo ha na mmegere na mali way alarm. Anam ha market shop na Aba. Osnant ndi Igbo ebe Aba. About 5,800 and something shops. People na-eburu ike. Imagine Aba today, as I speak to you today, na shop at the rate na 1 million naira a year. It's rent my own to somebody 1 million naira a year. People now rush now go shop. The other time I ran up new home na China here. Donzara, what a sheriff 3 shop was about 4 shop, 4 something million. People now zero shop. People when here now don't know do now shop. And what opportunity they buy azu here na Igbo. Ana azure. Nde ni the placenta hara Lagos. Ana machimmiri akurie eburu video bia ba megene buy video, buy view because nature here when here. Asoro ngaro ko debi ebi na Lagos so. Asoro ngeme na gene ar na ebi ebi na Lagos. Obu na owo na nke raro. Ije eme business. Birizie arụzina. Birizie na nke ahụ arụ ebe na gịnị arụzina. Werezie ego ndị ọzọ anyị nwere Asaba. A na heke okwu New State na anyị Igbo ngwara more state. Enwere Asaba. Enwere gịnị? Enwere Ọka. Enwere Mgbidi, enwere Owerri, enwere Enugu, enwere Abakaliki. Abakaliki is an urban area. People amaro. Ama some of my ndị ọga no bi na Lekki. Ndị mara amaro na hapụ na Lekki kemgbe na Abakaliki. Because some people are here about clicking with it. How no got about clicking when they mining? Name mining, near work, near water, near concrete, near high money. All this truck in front go so many people that they go. It's on Lagos how they go. And they bunny about clicking and mine and they go. They will go feel go how they go milli and now much milli. Amachieta, Amachi, Ndegan Quatin Japan, Jatch I'm Ren those what draw. All fingers are not equal. I not get today does not mean I not get tomorrow. I not get today does not mean say I not get tomorrow. Iju am getting turn by turn. If the 20 years buru billionaire, more than will be ego, mabachi because no ka to suicide and for now. And I will not go and do ritual. I will not go and tiaka in hojo mebu bogo. I'm not in here pasara illegal business. I come on had that is why Jibru a hustler. Name business and one price or because I want him strength in dodge criminal and police and EFCC and DSS maka illegal business. I come out on illegal business. That's one Jibre hustler. Igbo. Ojuku kuru say Igbo ga one here in Lagos. Mano dying minutes. Ebuka alago kembe. Oka every Sunday get abu kara kazie na kazie until that time. Ngobala ha complete estate where university where everything. Mboso na government buru gidi ako ha na egbom next minute Ebuka baga flight na ro onwe Owerri kabara onwe Ọka because and never no na gwara member say yeso kweda kwa ebe pastor mu ihe na apụ ndị a na-achịzi achị ndị unu wa bụsị ndị na-ejezi ụka ndị bụsị ndị na-eti hallelujah amen unu achọbeghị ibu na ihe unu ala Igbo pụwarịba na Lagos ka amụsụ ako ha na go ebe ngene buru video megene bia gbae obrakwa mo okoro so ị na-eme so ka ndị kwuo okwu ti onwe na trouble and you know I live in Lagos ka ndị kwuo against Lagos state government always ka actually no I can never speak against Lagos state government. The Lagos state government, the land of Lagos belong to Lagos. The land of Lagos belong to Yorubas. Ndi Igbo, Lagos is not no man's land. Lagos is somebody's land. Stop saying that Lagos is no man's land. Lagos state is somebody's land. And Lagos state is Yoruba land. It cannot come from all the way from Onitsha cross what bridge. You better Lagos be one. And Lagos ban and the Yoruba na then get them. Do you hear me? Lagos state belongs to Yoruba. It's not normal land. So if you are living in Lagos, just
But rest assured na ibu na ana onye ọzọ. Also su echoye na echoye na happen. Agwara unu si unu ga na je develop obodo. Ihe enyi na agwa unu say go and develop your land. Go and build your own Lagos. If you go and build your own Lagos, go and build your own territory, go and build your own this beginning. Need develop again. Mgbe Lagos ka bụ mmiri ha gwara unu si unu je develop bono. Ha na so unu bịa ka anyị dozie Lagos. Kita Lagos amago ma so unu megide go and develop obodo. Ihe a bụ okwu a na-agwa unu ma ị chọrọ ịma emegide kparịa jee park. Au revoir.